Where to get them, I saw. You cannot eat your cook.
Hello. Hello. Oh, Dana, I don't have an outside. Oh,
Ese tiene na será. Bro, aku kan kemana nih? Dia punya nomor. Orang sama dia baru.
Jehovah God of Nazareth, I should buy them boys. I got to go. I'm going to see you when machine. Daddy monster. Daddy monster. Men you are for before challenge. Hey, God, I bless you.
ebe a ka isi ma ọsọ ụka oyibo nwa ihe n'anya were sọpụ ịsapụ before I ewepụta kemtara etu ọfịs agaghị agwa nwoke ebe a mere na o wee chaka Mborio Isiona kila Isiona ewo ado kwendo nafanya tuli kuni weba bavuwe bavuwa kasa ke ni mojo jere oko bisa jangan mende kasa mtu kwa mojo jere kasa sera ya Diga de jenna na ngai. Aku bahad. Iya sa buika ba ya ngai. Masker, ya sini. Iso mami phone. Iso mami phone. Siage, go for it. Oh, yeah, Mami sibia kule ni. Osube. Bimbo des. Es que no. Cái quay gama mi quay. Lên non no. Enggak ni. Agak tu ni tu. Tapi ya kamu ada apa? Apa boleh baca itu?
Mandio. Yeah, get it. I hear about it. I want you to know so I can. I don't say it. Don't go there. Kebun nada. Na bazulu. Na kwa. Give it back. That's what I know. Oh, come na bofa. Somebody guy. Na pia o. Na. You got after. So, what then do I never? Come on, no one never. Mama, I can't go to my school. Oh, no, sorry. Ona bana ha ngana boy buna ko se ngi boy buna bateba aba tona ne ona ta dikon
那乱呀乱乱。没女的，还不是女的。我讲你，我拿关手，拿关手，拿关手，拿关手。那个难过。I greet you.
Anyị ga-achọghị trazi ọkụ. Mba, ụnụ na-asaba ka ọ ga-eketa. Mba, na isi onye na-ere. Mana ọ dị na-adịkwa ọtụtụ na-acha. Mba, na anyị na-acha n'obi ka mba na-akwa akọ. Ani ada umum mampu ya. Azụ imere gị ọnwụ ọnụ nwa aka ụnụ nwa aka Wire, watch out, wire, Jawe. Okay, okay, well. Don't stop that. Bia bigger.
Aga kabigi.
Chọrọ ha nke m na ebe ahụ. Ha nke m dafọ n'ala. Chọọ m ebe ahụ. Ọ gara anagba na-agba. Ah? Ogwe nwanne m ahụ bịara ndọwa ebe a ha agbazi egwu ofu. Egwu ofu ka ya gbata na. Ka nke ọzọ etinyekwe ọ hapụ ịdị 290. Nke ama m ọ ya eruchago 30 something. 48. Ise bụ ihe si na